aghọtabeghị m ife Akwunarataugo ji wee ka do free. Now I wonder guy as a free man. What is that man still doing as a free man? Ndị operation Udo ga ashe. Kedu ife Akwunarataugo ji wee ka do free na akpagharị? Akwunarataugo bragged openly. No na-egbu mmadụ gbuo kpochapụ family niile. All in the name of no na-atụ alụsị. He has claimed openly to taking possession of Ozunde Mado to the point of Ijebo Ozonye Nwangu. Now I am asking, Kerife Akwunarataugo can as a free man? Now, I want you people to tell me, how is he going to lie to us or deny no hela passing mado? Keka yesi malo no hele passing mado. Ozu mmadụ niile ha na-ebute na arụsị ahụ. In fact, ndaka jofoni na no Okija. I don't know why they are still walking away free. This motonde Udo Gashi supposedly be all the way from Okija. Because nanda ugodu nde na ebugari ozu mmadụ anyhow. We want them. But ha claim one ha n'ife. Makana Onwu ye egbu nwa nkịta aha ekwenye anụ isisi nse. Onwu na egbu nwa nkịta aha ekwenye anụ isisi nse. And he who the ghosts want to destroy, they first made mad. How will ye now brag? Where are they now? Kedu ife Akwunarataugo ka do free akpagharị ka nna ajụ? Kedu ife ndị operation Udo Gashi ejije arrest Akwunarataugo and his clique? Let them first of all start by explaining to government how Ozunde Madu Nina done a possession, how it came there, Kerife Burunda, Examino, Passia Hundenina, Hebutereba, Mano Kasukolezu. Ewatago, Uge Beluna Nambawu, Ogonu de Yegari, Ono no Kataro Shaw, Kifo Joe, Nalo, where will the order of the day? Ewatago, and they wouldn't do. Ono name misbehave. Onamo na with the days of reckoning. Onamo na with the judgment day. I don't know why Akwunarataugo and his cliques from Okija, the group of Akajio force, I don't know why they are still walking around free as free men. Government, take note. Nda nwere ozu mmadụ na shrine ha. Ha ka ọlụ ụnụ ka ha si wee lay claim on that ozu mmadụ. Kedu ife gburu ndị ahụ? Examine ọnụ pasi ahụ ndị ahụ ka ụnụ mwa na ozukwala ezu. Because ụfọdụ ndị ahụ adịele ma pasi ahụ mmadụ for ritual purposes. Yes, ụfọdụ wuru onye nwụrụ ọfụ ha nwere ike egbuo mmadụ harvest ya ọganya bụrụ ozu bịa drop ebe a on the name of n'ozu ebute na arụsị bụrụ acid kwa onye ọwụwa ya elele asịrị na arụsị ime na onye ọwụwa ha elele. I told you people, Okija Shrine survived Chris Nwabeze Ngige. It may not survive administration of Charles Soludo. This is just the beginning. Impunity do so much among you people because Namatayas and his cohorts na cover atrocities. They choose to disregard na pulpit. In fact, the worst pastor is better than the native doctor. The worst pastor is 100 times better than a native doctor who worst. I am telling you the honest truth. Had disregard there, last. Governor Soludo, Anambra State government, Operation Udo Gashi, your attention is needed at Okija. Ono ya uncover a scheme of all time that will make history in Nigeria. Jenu na arụsị Okija before ebusisi ozuni na ndị adabaleba. Jenu capture ozuni na menu autopsy. Marife burunda. Manu nde butere ozu ahụ ebe a. Manu nde ejebe abụọ. Examine onu pass ha. Manu pass nde zuru ezu. Marife ji pass ndị ha adụ ha wee mee.
You people will unveil to us what is going to shock Nigerians and shock on the Anambra State. I still remain Ezugo. If I name happy Sunday, my people. Thank you guys for watching this video. Please subscribe on this channel, share this video, like and comment, drop your thoughts in the comment section, subscribe. Thank you for watching. God bless.